Nne o. This is the Akamata, afa branch. gị na nke a na-etu gị. Eziagụ Mba. Hi, the prince. I can rinne. Kedu okwu ị na-atọrapụ n'ụbọchị tata anụ nwa awali ji 2023 n'udu pụrụ iche? Speaking. 2023 festival. And ihe ọbụla onye ọbụla na-anya, ị na-anya tata, tata bụ ụtụrụ ji. Ọ ife ọ bụ. And oh, a very special day for the great people of Agubu. So nna sị na onye ọbụla si ebe o si wee bịa ga-ana n'udo. Amen. Amen. Kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi, ndị Eziagụ general n'ụbọchị taa? Ihe na-agwa ndị Eziagụ general tata bụ na Chineke kere ụwa ga na-agọzi every citizen of Eziagụ. Amen. Ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ. Ọ ife ọ bụ. Na development ga-abata na be anyị. Ọ bata gị ise. Na anyị ga-enwe good leaders Ise. that will foster development.